Na ebe gị na-atụ oge na-emebi DJ. So ndị tebụl niile a ndị tebụl niile a na-ebe olugo turn m onye ọbụla kpee ego ya. Ihe eji egwuregwu, let me just tell you the truth o. And abụ am a big guy, adị m ayọkwa gị ego. Na a na-ekpokọ ego a bụ ka anyị na-achị n'ọrụ na-arụ arụ. Ọrụ na-arụ before ọkụ ori. Niile bụ ọma ego edega afọ unu. Onye ọbụla ga ebe sọrọ ya, ndị na-akpọrọ m ego, ịnwụ anwụrụ m. Ọ bụrụ na ikpo wetara ego, anyị eje kpokọ gị isi. Ọ ga-alapụ na m biko enwere family problem. Ọ bụ nso na-asị m jee n'ọnwa jee n'ọnwa, unu agwara m ịdị n'ịnụ nwaanyị. Unu agwara m ịdị n'ịnụ nwaanyị. Mgbe mụ na nwunye m na-aya, eche m na ịlụ ọtụ bụ n'ọfọn. Anụgo m ya, ma m na ịlụ ọtụ bụ ọrụ. Asị, onye nwoke ọbụla nọ ebe a, gị na gị na nwaanyị na-eme ihe na-ala. Mgbe ị anụ ya, nwa mgbe ya emepere gị ịsa mechie ha. Ihe unu eme ala kọrọ m ya o. Mmadụ gba agbagara gị in the next 5 years, akwụ nka nkwụ okwu. 2022, my wife chọta m as a girlfriend. Nna ya dị ka anyị lọt. Kịta, my brother asapelu m ya. And the worst thing ga-eme gị n'ụwa, gị na nwunye gị gbacha nkwụ ma ọ mee wedding, enwe na ịtụba eme the next one year. If your circle of friends awọdọ. Onye pụta ọsị gị m na nke a nwunye gị na-adịbeghị ma ọ gịnị kwa. Ọsị gị ka ị na-asị ya na eme akwụ ị na-eme n'ụwa. Ọsị gị che ị na-eseziri gị na nwunye ya. Sị ya na mesikwa na-agụ. Anwụzịta mmasị esi siga. Ma bụrụ na wee ji sigara ekwu onwe m. Nwunye gị were ya gị apụta screenshot ọ mgbe eji enwe period na mgbe o ji agwụ. Ọkpọ gị, "Daddy, ọkwa ịma na period m na-agwụ echi."